sị akpụ m okwu n'ọnụ. Tupu m ebido, ka mụ kelee na ekele kwesịrị, maka na tumbu isi abịa ụwa bụ ọdịrị, mana ama ndị a na egwuru mmiri ya egbutere ọka. Ezi ihe mụ mụ jezi ya eze na mụ ga-eje, mana asị m mụ jee ma ya ụra m gbalaga, maka na nwata bulie na ya elu. Ị na-ahụ ya ntị, ọ bụghị nọ n'ụmụ ka ị ga-anụ mmezu ya bụ okwu. Okwu a ga-ekwu ekwu karịrị akarị, mana ndị Igbo sịrị na afụ nze ebia abịa n'ike. Okwu akpụzi n'ọnụ bụ maka ndụ na ọnwụ, ahụike nye aka mmụta jidere oke mkpa kịta, maka na ndị Igbo si na onye na-amaghị ebe mmiri bidoro mawa ya agaghịkwa ama ebe ọ ga-anọ kọọ. Ọ bụ onye nọdebere ihe na-anụ ihe ọ na-akpọ agbara ju ndụ, ọ pụọ n'ama, chemie echiche, nwekwa mmụta, jụwa ajụjụ n'ọdị oke mkpa. Ọtụtụ oge ọ na-ada anyị ka onye gụọ akwụkwọ maọbụ nweta ego, ọkpọ ihe niile bụ nke anyị asị. Nke bụ akwụkwọ nri bụzi naanị nnu ogbenye na-eri. Ka mụ jụọ, a na-achọ ihe niile nwere aha oyibo ka ọ dị n'ụka na-eme. Ka mụ jụọ, onye gụrụ akwụkwọ wee kpọọ akwụkwọ nri anyị asị, ọ gụrụ oke akwụkwọ? Itinye akwụ o jere gụfuo akọ na uche ya. Ikwikwii gwara ụmụ nnụnụ na okwu izizi apụghị n'okwu. Ọ bụ naanị osisi ka a ga-asị na a ga-egbutu ọkwụrụ ebe ọkwụ. Anaghị avụta ụkwa na osisi ụkpaka, ero ka eji agba adaka. Mkpụrụ akwụ esiwere n'ọkụ ga-ama na ha ga-enwe apa. Ka anyị n'elu ụwa anya, n'agbanyeghị na anyị kwetere na ebe onye dara ka chi ya kwaturu ya. Nwata na-amaghị ụwa na-ehi oji n'ome. Ka anyị ghara itinye mma n'ukwu na-achọ ya. Mmụta na-azọ ndụ, nweta ya.